Dee Chukwuemeka. Nwanne m nwaanyị. Dee Chukwuemeka, iwe ji m o. Ọkwa ịma ịma Ogechi, nwa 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 de nke njika. Ogechi. Mụ na Ogechi na-ekwu okwu, Ogechi na-agwa m na ama m ihe na m kwuga na ebe ndị Igbo bi wụ na steeti ise nọ n'ogbe South East, ọwọwụ Abịa, Enugu, Imo, Anambra, Ebonyi, ọwọwụ ebe ndị Igbo bi, enwe ebe ndị ọzọ Igbo bi? Ajụjụ ga ụlọ chere gị la Ogechi. Ee. Na-akọwa Ogechi si gị na Ogechi ama m ihe. Ee, ilekwa anya ma ihe ma ọ bụ na ọhịa iji na ọsọsọ na Abịa, Imo, Enugu na ebe ezi Ebonyi ka ọsọsọ Igbo na ihe anyị akụziri gị n'ụlọ akwụkwọ. Mba, nsogbu dị. Mana mụ wụ nwanne gị nwoke, o nwekwara ihe eji na-etu m oje mgbe enwere a oje mgbe enwere owukwanụ na nọdụ ọdụ, nọdụ ọdụ, kwukọta oche gị. Oje mgbe enwere a na-etu m gosipụtara na agaala m mba, enwekwenu m iro. Igbo gbasapụrụ agbasapụ. Ị ma na enwere Igbo na Delta? Esi Delta? Enwere Igbo na Delta. Ndị Igbo nọ na Delta, ndị gịnị? Enwere ndị a na-akpọ ndị Enuani, enwere ndị a na-akpọ ndị Ụkwụanị. Chekwa. Enwere ndị a na-akpọ ndị na-ede, ehe, na-ede, na-ede, na-ede. Igbo nọ na Delta wụ ndị a na-akpọ ndị Enuani, ndị Ụkwụanị, ndị Ịka. Ọha ga a na-ahụ na Delta. In fact, ị gaa na map ndị Delta, enwere ebe a na-akpọ Delta North, ọ ndị Igbo nwe ya, ndị Igbo nọ nga ahụ. Ee, gị si na Delta baa na Edo Steeti, enwere ebe a na-akpọ Orhionmwon Local Government Area. Ihe na-akọwata ụlọ ọ kafere steeti ise ndị Igbo bi n'ime. Na-ede n'ihe ahụ, ihe eji eme akwụkwọ. Ee, nọ nkụ na-agwụ gị na-ede. Ee, ndị Igbo nọ na Delta, na Edo Steeti, n'ebe a na-akpọ Orhionmwon Local Government Area. Orhionmwon Local Idele na Edo Steeti. Ndị a na-akpọ ndị Igbanke ma ndị Ekpo, ha nọcha na Edo Steeti. O meela steeti ole? Ga-ega ya n'ime 5 Eastern Steeti. Gawakwa nga ahụ, gawa ya Kogi. Seven. Gawa Kogi nụ. Kogi kwa? Gawa Kogi, baa Ihe ọrụ obodo ndị Hausa. Banụ kwa ya ka m na-akpọrọ gị ihe a. E nwere ebe a na-akpọ Igalamela Odolu Local Government Area na Edo Steeti, sorry, na Kogi Steeti. Ndị Igbo nọ nga ahụ, ebe a na-akpọ ndị Akpanya na Avụrụ Ugo. Ndị Igbo ha na-azụ Eke, Orie, Afọ na Nkwọ, na-asụkwa bịa. Ndị ọbụla na-asụ bịa wụ ndị Igbo, maka ha amụ asụsụ ahụ, amụ asụsụ, their foundational language. Ha nọ nga ahụ. Idele ya. Ngwashi nga ahụ gawa Akwa Ibom. Akwa Ibom. Akwa Ibom, o nwere ebe a na-akpọ Ukanafon Local Government Area na Akwa Ibom. Ukanafon na ndị Igbo, ndị a na-akpọ ndị Igbo ndị Ndọkị wu ndị nọ ebe ahụ, maka na ndị Ndọkị a ekere ha na steeti atọ. Ekegara ụfọdụ ndị na-abịa ka ego, ụfọdụ ndị na Rivers, ka egokwa ụfọdụ ndị na Akwa Ibom. Ebe ahụ a na-akpọ Ukanafon Local Government Area, e nwere communities nọ nga ahụ dịka Ọhaobu na ndị otu ha. Akwa ha bụ ndị Igbo, ha na-azụ Eke, Orie, Afọ na Nkwọ. Dee ede, detuo ya. Isi nga ahụ gawa nụ Cross River. Cross River, o nwere local government a na-akpọ Obubra Local Government Area. Anyị nwere ndị Igbo nga ahụ, ndị a na-akpọ ndị Ikwo na ndị Isọbọ, nke ha na-akpọ onwe ha ndị Ntọọbọ. Ntọọbụ. Ntọọbọ ha na-akpọ onwe ha, mana ede ede a na-ede Isọbọ, mana ha kpọ akpọ, ha na-akpọ Ntọọbọ. Ị na-anụ ya? Ọ ndị Igbo, ha nọ na gịnị? Obubra Local Government Area. Mgbachi nga ahụ pụta, ị pụtala from Cross River. Ngwa, gawa Benue. Benue. Benue kwa? Benue Steeti nke mụ na gị ma. Dede ihe. E nwere local government a na-akpọ gba nkịtị, a na-akụzikwere gị ihe, mụtakwa na amụta. Ọ gwa na ego ị na-akwụ na school ọ ga-ala ọhịa. Ehe. E nwere ndị a na-akpọ ndị e nwere local government a na-akpọ Ado Local Government Area, ya na Oju Local Government Area. Ndị Igbo nọ nga ahụ. Ndị Igbo nwee, ndị Igbo mekere up about 98% of those local governments. Ya ka e kwesịrị inye ndị Igbo, as in ka enye ha local government gị ha, ka ha kpọọ ya aha ha yiri aha Igbo beta ga ekwe ha, maka na ha a na-akpagbu ha akpagbu nga ahụ. Ọ mụ na-agwa gị, oche mgbe enwe iro. Nwanne gị nwoke agwa na-agaala mba. Nwanne gị nwoke agaala tụrụ ugo na mba. Ya olugbo. N'ịmata ndị Igbo nọ nga ahụ. Five, six, Ee, nụ, ngwanụ, ka m gwazie gị ndị Igbo nọ. Ee, nụ, ndị Igbo nọ nga ahụ, ndị Igbo nọ nga ahụ wụ ndị a na-akpọ ndị Eza na ndị Izii. Ọ ha nọ na local government ahụ. Ole ka ị gụtara? Ngwa, ga ị ya na 5 eastern states, o nwere ebe ọ fọrọ? 6, 7, 8, 9, 10, 11. That's anọzi na 11 steeti. Ehe, ị gaela Abịa na Imo? Mhm. Ehe, kedu ndị ọzọ fọrọ? Anyị nwere Delta, nwee Edo, nwee Kogi, nwee ihe a. Ngwa, tinye Bayelsa Steeti. Bayelsa. Bayelsa, ndị Igbo nọ ya. Bayelsa, ndị Igbo ahụ, ebe a ga-ahụ ha bụ ebe a na-akpọ Sagbama Local Government Area. Ndị Igbo n'ebe ahụ wo ndị a na-akpọ ndị Igbo ndị Ọnya Ọnya. Ụfọdụ ndị ha ekegara ha na Delta na Ndokwa West, ndị nke ọzọ eke ya na Bayelsa na Sagbama Local Government Area. Kedu ndị bụ ndị a? Kedu obodo ha nọ? Ha nọ na Osifo, ha nọ na Osakwenike, ha nọ n'ebe Eto akwa. Ndị Igbo ka ha wụ, ndị na-azụkwa Eke, Orie, Afọ na Nkwọ, ndị na-asụ bịa. Ọ bụ ndị Igbo. Ngwa, ọ ozuole? Ama. Ngwanụ, dezienu Rivers Steeti nke mụ na gị ma. O nwere ndị a na-akpọ ndị Ikwere. Ndị nke ha na-ekwe. Ee, nụnụ. Ha si ahụ ndị Igbo. Ha bụ ndị Igbo. Onwe onye na-asụ bịa wụ onye Igbo. Onwe onye akụzirila bịa, ọ nwere ya wụ ihe ọ na-asụ. Onye ọbụla Igbo na-asụ n'olu n'olu. Onye Ikwere na-asụ Igbo n'olu Ikwere, onye Ngwa na-asụ Igbo n'olu Ngwa. Ịma ndị Ọka? Ọwụ ndị Rivers niile? Mba, ọ ga-abụ na Rivers niile, maka na enwere ndị enwere ndị Ogonyi, nwee ndị Ịjọ, ma ha ndị nke aha aga aga ihe ha n'Igbo. Mana ndị nke wu ndị Igbo, ndị nke nwere foundational language na ihe ọbụla wu ihe Igbo, ọ ndị a m ga-akpọrọ gị na. Ngwa, dee Ikwere. Kedu ebe a ga-ahụ ndị Ikwere? A na-ahụ ndị Ikwere na about three or four local government area. Ka a kpọchara gị ya, a ga-ahụ ndị Ikwere na Obiakpọ Local Government Area, a ga-ahụ ndị Ikwere na Ikwere Local Government Area, a ga-ahụ ndị Ikwere na Emeọha Local Government Area, hụzie ndị Ikwere, part of them nụzi na Port Harcourt Local Government Area. Ndị Ikwere ezuola oke. Ngwa, dee ndị Echie. A na-ahụ Echie na Echie Local Government Area. Ọ ndị Igbo, ha na-asụ Igbo. Onye tụghachi na ọwụ onye Igbo nga ahụ na na ọwụ Igbo ka ọ na-asụ, agbado ha ejide ihe ala ejide. Ngwa, dee ya. Ngwa, dee maka ndị Ọmụma. Ndị Ọmụma, ebere Ọmụma wụ ndị Igbo. Ha ga-agụ agụ ya? Mba. Ngwa, ngwa, deere m Ọmụma Local Government Area kwa idele ya. Ngwa, deere m Ọnaga, that is, Ọgba, ebe ma ndị Onye Local Government Area. Enwere ndị a na-akpọ ndị Ọgba, isi ọrụ ha wụ ọmọkụ. Enwere ndị a na-akpọ ndị Ọnị, ndị Ọnị, Ọnịyi. Ọ bụ ndị Igbo, ha na-asụ bịa, ha na-asụ Eke, Orie, Afọ na Nkwọ. Ngwa, deere m Egbema. Ideele ya? Ọ ha nwewu ndị mekiri ọpụ nga. E nwere ebe a na-akpọzi ndị Ekpeghe. Ndị Ekpeghe awụ ndị Igbo. Okedu ebe ọzọ fọrọ? Mgbe ka anyị gawa Opobo. Opobo wu a confluence of ebe nwere Ejọ na Igbo. Ha bịara mmakọta ọnụ. Enwere ndị nna nna ha wụ ndị Igbo, nwee ndị nna nna ha wụ ndị Ijọ, mana ọkwa ala Igbo. Dede, ee, ihe m na-ekwokwu ya, ee, ọwụwa ọgịga ka ndị gara agawa ebe ndị ahụ, ọwụ ebe amụ ha wala ha. Ihe awa ala ha. Onwe onye akpọrọ kpọga, onwe onye gara shi ebe a gawa ebe a, maka na ngwanụ, o nwere ndị na-asị na ha shi Bini. Olee otu isi mere shi Bini bịa hụzie ndị Igbo ala ha wụ eme?